ndị be anyị ndewo unu n'ihe nkiri nke a na-ewetara unu nwere m onye ọbịa n'ebe a afa ya bụ Lekwas. Ọ na-afụ maka ka ndị mmadụ si akpa agwa ya na ka ndị mmadụ si eche uche, ihe ndị oyibo na-akpọ psychologist. Ọ na-afụkwa maka ikike ụmụazị ya child rights. So ihe anyị na-achọ ịkpa maka ya tata bụ ihe anyị afụgo ọ dịka ọ na-akawanye nkụ ihe anyị fụga na social media ebe afụgasị ụmụazị emegburu emegbu, ụmụazị etiri ihe dịka na-eti ha ka etigbuo ha etigbu. Anyị wee na-asị ka anyị tinye ọnụ n'okwu a malụ ihe a na-eti ụmụazị ma ọbara uru, kedu uru kedu ọghọm, nwere ka esi zụlite nwata ya itie ihe ndị anyị Okay, ndị be anyị kene mụ ịma na asị na ọkọkọwa anụmanụ ojekwuru osisi, ọkọkọwa ọkanụ mmadụ ojekwuru mmadụ ibe ya, na ya bụ mmadụ ka eji ebi n'ụwa. Ihe mere bụ na ihe a na-ekwu maka iti ụmụazị ihe a bụ ihe enyechagoro anya n'akwụkwọ chọpụta fụda n'ihe a na ọghọm ya karịrị uru ya. Ihe a bụ ka ihe dị na ya. Nke izizi onye ọbụla kwesịrị ịma bụ na iti nwatakịrị ihe bụ otu ahụ ka esi wee zụlite ndị mmadụ riri nne ma mmụọ na omume etiri ihe mgbe mpempe. Mana ọ bụrụ sọsọ iti ihe ahụ na-eme nwatakịrị ọmata ihe na-eme nwatakịrị ọmata ihe bụ n'otologo oge ya. Ịmara ndị bekee na ndị na-ahụ maka otu mmadụ si eme omume dịka anyị nwa, a sị na tupu mmadụ amụta ihe na onye ahụ ga-adịgo nkwadobe ịmụta ihe ahụ. Ihe a bụ nwatakịrị na-erube ikwu okwu ga-esi na ọ ga-eburiri okwu ọma ikwu okwu, ihe ndị bekee na-akpọ ya readiness to learn. So mgbe mmadụ ga-adị nkwadobe ịmụ ihe, ọkwanụ na ihe niile ọ kwesịrị iji wee mụta ihe ahụ adịgo. Ịfụ nwatakịrị ahụ ọmụta ihe ahụ, ya bụ nke izizi bụ na nwatakịrị ahụ togo ogo ịmụta ihe ahụ ịchọrọ ọmụta, ya bụ nke izizi. Nke ịbụọ bụ nwatakịrị ahụ ọmụtago ihe ahụ ịchọrọ ọmụta. Ya bụ na mmụta bụ na mgbe ọ bụla a kpọrọ gị ka ime ihe ahụ, ime ya dịka na-atụfu oge, eme njeje jụwazie kekwa ka esi eme ihe dị otu a. Nwatakịrị ọbụla mụta ka esi asa efere, ịkpọ ya ngwa jee were efere asa, ọma njụwazi gị kedu ọ ga-eji ncha ka ọ ga-eji mmiri ka ọ ga-eji ogbo. Nwatakịrị ọbụla torogoro oge ịmụtagoro ka esi asa efere, mgbe ọbụla esi aja esa efere, ọ ma ihe ọ ga-eme, ọ ma na ọ ga-eweta mmiri, ọ ma na ọ ga-eweta ncha, ọ ma na ọ ga-eweta ihe dị iche iche ọ ga-eji wee saa efere ahụ. Ihe ọzọ dịkwa ka ya bụ onye mara anya ụgbọala. Onye ma anya ụgbọala mgbe ọ bụla ịkpara ya aka sị ya biko buru m jee ebe dị otu anọ, ọ ga-ha na o tinye igodo n'ime ụgbọala ahụ, o bido ọnyabịa ruo ebe ọ na-eje. Ya bụ na nwatakịrị ịkụzi mmadụ ihe bụ ihe ọ ga-abụ na ị ga-ene anya hụ na ịkụziri nwatakịrị ya ihe a na nwatakịrị amụta gị. Na nke dịkwa oke mkpa bụ na nwatakịrị ahụ onye ahụ etorugo ogo ịmụta ihe ahụ. Mgbe ụfọdụ ndị nne na nna, ndị nlekọta na ha dị obi ụgbọala wee chere ka nwatakịrị toruo ogo ịma ihe dị otu ahụ, ha wasị mgbe ha ka gị emego m ihe dị otu a na ihe dị otu a. Mana ịmakwana o nwere ka esikwu ihe ahụ dịka iwere ka nwa ndị ya sị na iwerego ka ndị ọcha si azụ ụmụ ha, chọọ ka isi ụta ahụ ya na-azụ ụmụ anyị na ọmenwe isi ikwukwo nwe ndị ya dịkwa ị na-ekwu etina nwa etina ụmụazị ya ikwukwo ha ekwuo ihe ha eji kwado na ọ bụrụ itinye nwata ihe ọma nwe ihe ọ na-asa anya, omenwe egwu nwere ihe omenwe ihe o ji kpọrọ ihe. Ị na-ekwukwa ka onye ị na-ekwu onye gasịa ga-atụ ihe nwa etiri ihe ka ihe si wee na-agara ya ka o si wee na-akpa agwa. Enwego esi na ekwu anya dịka oji okwu, mana ihe na-aga kịta ọ dịka ya bụ ihe m ga-asa ihe anyị jụrụ nkịta anụ a tinyekwa ọnụ na ebe ọzọ anyị adịghị echekarị. Achọpụtago na ụmụaka nọ n'ebe ihe ọghọm siri ike nọkwa n'ihe obi mmapụ nọkwa n'ihe ihe na-atụ egwu. Ụmụaka toru na ebe ihe na-atụ egwu nọkwa n'obi mmapụ, ọ bụgodị na ha dị arọ ịbụọ na ụbụrụ ha ada eto otu o kwesịrị iso eto.
answer na bekee maka ndị nwere ike ha ma ghọtachi ọfụma. Children who grow in states of chronic fear and anxiety their brain architecture do not develop as it should. So ya bụ na ụbụrụ ha adịghị eto ma bawanye ụba otu o kwesịrị isi wee ra. Ihe a bụ ihe dị na otu mmadụ si eto ihe ndị biology na-akpọ biology. Ihe ọzọ dịkwa na ihe Igbo pụtara bụ ihe mere nwatakịrị ji enwe ihe ọ na-atụ egwu bụ ihe ndị bekee na-akpọ love and attention. Ya bụ ihe nwatakịrị n'anya na-enyekwu ya oge. Nwatakịrị ahụ na iji wee kwụghachi gị ụgwọ ọ na-eme gịnị onwe egwu ebe ị nọ. Ndị bekee na-akpọ ya attachment. Ya bụ ọ bụrụ na ama mgbe ekpere mpe ọ na-adị m ka m na-aga n'ụzọ ma nne m ọ na-eso m agagharị ebe ọbụla m na-agagharị maka na mbanye na ụlọ ebe a na-ere nri ọ na-adị m ka onwe onye ma nne m gaa na ebe ahụ wee kọrọ nne m na nje na-eri nri na ihe bekee na-akpọ mama put. So ọ na-eme m ụjọ a na-atụ m na-apụzi na-aga n'ụzọ m na-enwe ike na-eme gịnị na-akwanyere onwe m ugwu ma nchọ ka m mụọ ọgụ ebe ndị mmadụ ga-afụ ma nchọ ka m mee omume dị ya na a ga-asị nwatakịrị a ka ezi ma ebe nne ya ọkwara ọ na-adị m ka ndị ma ndị mmadụ niile dunto onwe mgbe anyị nọ kọmand wee jee pati mgbe ndị m achọrọ ka nje awantịla mana o mechaa kwalụ nje ka m jesizi ya bụ ncheta ọmụmụ onye klaasị anyị wee pụtazie na mmụọ ndị ya bụ nwata akwụkwọ m ya ncheta ọmụmụ ya wee pụtazie ka m na-emepe lọka m ya ọ na-emepekwa nke anyị na-abụ n'onwe anyị anya anyị chịbụ ọchị ịmago anyị wee jụọ ya onwe ihe nne gị gwara gị ọsị nwere onwe ihe nne gị gwara gị ọ bụ na mami ya na mama m ha ma onwe ha ịghọtago o wee pụtazie mami ya wee kọchara ihe niile mgbe na m jere ebe ahụ ozugbo m na-abata etibe mkpọtụ a na-eme na ya nke mgbe ahụ wee dịkwa m ka nne m ọmazi onye ọbụla nọ n'Enugu anụ anya bụ mgbe ọbụla e mere ihe na ọ ga-amarịrị ihe a ga-eme ebe ahụ. So ihe dị ka ya bụ na nwatakịrị ọbụla nwere ihe a na-akpọ love and attachment nwere love and attention ọ ga-enwe ike nwezie njikọta ọ dị ya ka ya na nne ya ọkwanụ ndị na-eneti ya a na-agba ofu. Ya bụ echiche mami ya echiche nne ya ihe nne ya chọrọ ka o mee na-abụzi ihe ya nwaka na-ejibe tupu ihe ekwu tupu o mee ihe ọjọọ ihe nne na nna ya ga-eche ọbụkwa nna afọ gị ebe a ka ezi ka ha ga-esi wee obi ihe m chọrọ ikwu kịta ma ka onu gị si ada kịta ọ dị ka ị na-asị emetụna nwa aka ncha ọ na-adị nke ihe na-ekwu a sịkwa kwuo ka ewepụ ụtarị ka ewepụ ihe ike ihe a bụ nwere ihe eji mba enwere ụfọdụ ihe ekwu ha ya asị ire ga-etinye aka itigbo ya etigbo ga-etinye aka eso m na ndị si ka ewepụ ya ncha ihe mere esi ka ewepụ ya ncha maka na ị marazi nwatakịrị nke ị ga-eti obere o wee bara uru na nke obere gị nwa bụ okenye expose ịmaka kwesịrị ịmaka isi eti nwa ihe ọ na-abụ na-enje anya nwa ka ihe ntamafụ ihe so ndị bụ anyị ụzọ wee gụba maka otu mmadụ si eme omume asị it is the same heat that hardens the egg that melts the cheese. Ya bụ na otu ihe ahụ imerụ akwa o mee ya o jikọnata ọnụ imekwa ya kedu afịa ihe dị ka ha na-akpọ cheese n'Igbo kịta imekwa ihe dị ka yogurt a na-anwụ anwụ o mee gịnị ọ gbazie mmanụ tụkọrọ akpụkọ itinye ya mmanụ itinye ya n'ọkụ ọ gbazie itinye akwa n'ime ọkụ ahụ kwa ka mbata ka so ihe a bụ na ị mara nwatakịrị ga-eti igbo ahụ eto ọ bara uru nwatakịrị ọzọ itinye igbo ahụ eto ahụ o mebie ya o nwere ike na-ege eji itichara ya tata ịmalụ ka o si mana ka okwu ya n'ite ogologo ka etu isi kwuo otu a ọ bụ na eti ọzọ nwata ihe kedu ha ya eme iji wee gbazie elu nwata jefere ụzọ wee gbaziri ụzọ kedu ha ya nye nwa na-ejefe ụzọ esi ka edobe ịtarị n'akụkụ kedu ha ya emezi ihe a ga-eme bụkwara ibu ihe nwere ike imeburu ibu ihe bụ nke izizi bụ ịkụziri ụmụaka ebe ị na-eje ụzọ adịghị ya maka na ịcharụnụ maka na ihe bụ disiplin ọ bụrụ ịgbaziri ụmụazị itinye iwu abụrụ mgbe ọbụla iweta ihe ike na-eme weta ịtarị weta
mmanụ ọkụ weta heat wee na asịpịawa azụ o nwere ike iji ọsọ pịachalụ nke ọ ya bụ ifu ita ya na-apịa ụmụazị ọkwa ebe a ka nna ebe a na-arụ ọrụ kwa ụbọchị kwa mgbe kwa ụbọchị ifu ndị si na ha ka ha kụziere nwatakịrị ka ha gbaziere ya na-azị n'ego o jee were ayọn tinye n'ọkụ were ya daa nwatakịrị n'ike ọkwa na ọsị ọkwa n'enugwu a ka mụ na gị nọ nwa nwoke si na ọ na-agbaziri nwatakịrị ka ọ nwere mara ihe were ntu wee kponye ya n'isi so ihe anụnwa bụ ihe na-enye nsogbu mana kedu ihe anyị ga-eme ka ọ bụ na anyị ike gbaziere ụmụazị nke izizi bụ nne na nna ọbụla kwesịrị ịma na ụmụazị na-enye ha anya ụmụazị na-enye ha anya ya bụ ndị bekee na-akpọ observational learning otu isi eme ihe ka ụmụaka gị ga-esi wee na-eme gị ha ga-enere gị anya wee na-eme ihe ha na-eme ya bụ ndị nne na nna ịchọ ka ụmụazị na-eme ọfụma buru ụzọ gosi ha ụzọ ha ga-esi wee na-eme ha nke izi nke ịbụa bụrụ ọnwụ ihe a na-akpọ behavior modification ihe a bụ otu esi agbanwe ka mmadụ si eme omume nke izizi bụ ọ bụrụ na ịchọ ka nwatakịrị na-eme ihe dị iche iche mgbe ọ bụla efu na o mere ha nwee ịfụ ọ dị mma jaa ya mma nna ịkwa ka isi wee mee ya nke na anyị mara maka ịbụkwa odogwu n'ịsa efere gị na-asa ya bụ positive reinforcement so mgbe ọ bụla nwatakịrị mere ihe dị mma esi ya daalụ nke imeke ya isi otu a na-eme anyị na-ekwuzi gịnị a na-akpọ ya hunting for the good child ya bụ mgbe ọbụla efuru ihe dị mma ị na-achụ ya ka mba nke ọbụla o mere si ya nna ihe a wee ndị bekee na-akpọ feedback nke anyị mere dị mma isi ike onye asị jide ka o ji ihe ọ na-eme dị mma ya bụ nke ịgba nke ịtọ bụrụ na ị ga-akụziri nwatakịrị ihe ọbakwa na ịkụziri ya ofu mbọsị si na ihe anyị kụziwe ya eri oge na ọ daa mụta ya ị ga-akụziri nwatakịrị ihe kụzi ya nke izi kụzi ya nke were obi umeala na-akụziri nwatakịrị ihe ụmụazị hụ na ịhụrụ n'anya na ịchọ ka ha na-aga ọfụma ka ịchọ ka ha na-aga n'ihu ha ga-enye gị ha ga-arịwọdụ gị ya bụ ndị bekee na-akpọ ha ga-enye ị na-ekwu na nwata a na-apịtarị nwata afọ n'anya ndị mmadụ na-afụ ya nọọ dịka ịkụziri ihe n'ọrụ ịfụnanya mana ịfụnanya ahụ ị na-enye ya bụ nke na-egbu egbu ka a na-ekwukwa udocha mmadụ nche anya ịmana ndị be anyị na-asị kedu ka esi ekwe ka asịsị akọ na asị efe na ajụ ya asịsị apịara ịtalị ama ekwekwu ma ọkpọ ọ ya agbalata ekechalụ mana mgbe anyị ekele anyị ọkpọ si na-asị ekele ma ọkpọ ọkpa eke mgbe ọkpa ọ na-ewute mgbe ọbụla ewere aka ịmere otu a ga-esi edobe ya o nwere ka a ga-edobe ya akụọ ya otu amaghị azụ ihe na-ekwu na bụ ma ọkpa ha na-eke ọla ha ncha ịmakwa na ụmụla a ga-ama mmadụ ọ gbawa ya akpa ịmammabazi nwa ịmụrụ amụ ihe a n'iwe ịmagbo na iwe ewego gị iwefe aka ịtawa na ntị ya ịkụwa ya igbu ntị ịghọtago so ihe nna ha ekwute na ihe nna ha afụla nkata anụ a bụ inyela ya otu ọzọ ya eso ya anya na ihe usoro eji atụziri ụmụaka ọ bụghị ọsọsọ ị na-apịtarị n'ọtị apịazịnịtarị chancha na nwere otu ọzọ ya esi megasị ihe ịma na nke bụ eziokwu na-akpaba nkata na onweke mmebe maka ịmago ka isi dị iche iche ka uche anyị so dịgasị iche iche mana asụkwụ na uche onye adịghị ya njọ na abịakwa ụchụchaba ya ma ji asụ onwe ihe ya afọ so o nwekwa ihe ọzọ mgbe na mbido ife nkiri a pụte na ị na-afụkwa maka ikike lụrụ ụmụazị enwere ike iji ihe dịka full minute kọwara anyị ihe banyere ha ikike dị ara ụmụazị dị ụzọ ịnọ maka ịgbakwu na oge ụfọdụ na-asị ụmụazị kere ihe o ji ikike eme mana nke ahụ ka m ekweta na ike mụ na ya ekwetachara nke ịtarị mana nke ihe ụmụazị ikike lulufa asị obere maka ihe o ji nwa ihe dị ikike ihe o ji ikike nwe eme so achọrọ ka ibugasịa ịchịkọta ya ọnụ oke ikike dị ụmụazị ihe mere eji wee sịkwa obodo ọbụla tinye aka na inye ụmụazị ikike bụ maka ihe ụtọ nke izizi bụ na ọ na-eme ka ndị gọọmenti obodo si na anyị akwadogo ihe ịhụ maka ọdịmma ụmụazị ya bụ ede ya ede bụrụ
iwu dị n'obodo, iwu na-achị obodo. Na anyị nwabụ gọọmenti obodo ahụ dịka gọọmenti Enugu steeti maọbụ gọọmenti Naijiria, anyị etinyeghị aka si na anyị ga-akwado ikike dị arụ ụmụazị. It makes it a legal binding document. That's number one. Nke ahụ nke izizi. Nke ịbụa bụrụ na ọ bụ na-eme ikike dị arụ ụmụazị, ọ na-eme ka ndị dịka ndị nne na ndị nna hapụ ị na-afụ ụmụaka dịka ihe ha nwe akụnụba ha. Ya bụ ha nwee ike apụta emere ihe dị ha mma. Ya bụ ndị nne na ndị nna ga-amasị ma ga-awa na e nwere iwu si na imeme ihe dị otu anyị ụmụazị, imeme ihe dị otu anyị ụmụazị, imeme ihe dị otu anyị ụmụazị. Nke ịbụa. Nke ịtọ bụ na ọ na-etinye n'ime iwu na-achị obodo na ụmụaka kwesịrị ị na-esonye n'ihe ha na-eme dịka echiche ha si wee dị. Ya bụ na ọ bụrụ na nwatakịrị adịghị afọ 3 maọbụ afọ 2, inye n'ihe ịbụrụzi ihe ọbụla ị chọrọ imekwasị ya nwatakịrị ahụ, ị ga-enye nwatakịrị ahụ ohere ka o kwuo uche ya. Ịnwere ihe anyị na-enye nkịta bụ ọchịchị onye kwuo uche ya. Ya bụ ihe ekwenye ike na ụmụazị ahụ ka ha nwee ike na-etinye ọnụ n'ihe ha na-eme, ka ha nwee ike ọ na-enyerukwu aka nwatakịrị enwe uche nke onwe mgbe o toziri o wee nwee ike na-etinyekwa ọnụ n'ihe ha na-eme, dịka ihe dịka imegbu ụmụ nwaanyị a na-ekwu n'obodo niile. Ya bụ ụmụaka ụmụ nwaanyị nwee ike nwekwa uche nke ha, nwee ike na-etinye ọnụ n'ihe ha na-eme, nwee ike nwee fụ onwe ha n'anya, nwekwana ike nwee okwukwe n'ime onwe ha. Ya bụ ihe a na-akpọ self-esteem, enwe ike na-etinye n'ihe ha na-eme, na-etinye ọnụ n'okwu. Ya bụ ihe ime ya ka ọ dị nkenke, enwere ụzọ ụzọ ikike dị ara ụmụazị dị ụzọ ịnọ. Nke izizi bụ ihe a na-akpọ ikike dị ara ịdị ndụ. Ikike ịdị ndụ ahụ ka ndị bekee na-akpọ survival right. Ikike ịdị ndụ ahụ si na nwatakịrị tupu ọ na-anọ afọ ụbọchị 1000 na ekwesịrị ịgba ya ntụtụ ga-egbochi ya maka ibute ọrịa na-egbu ụmụazị. Nke ịbụa bụrụ na ụmụaka ekwesịrị ịnọ ebe ihe ike na-eme. Ya bụ a na-awakpu ha, a na-akụ ha ọkpọ n'isi, a na-etinye ihe, a na-apịa ha ịtarị, a na-emetọ ha otu o si wee sọ ha. Ya bụ na survival right ahụ na-akwado maka ahụike ụmụazị. Nke ịbụa bụrụ protection right. Ya bụ na ime nweta nwatakịrị maka na ọ nwatakịrị itinye ya ọgwụ n'iro je na-ayọta ego wenata n'ụlọ, iduru ya dunye nwanne gị nwoke ka ọ were ya jee gba mgbere ahịa nke ndị bekee na-akpọ trafiking, akpọpụ ya na obodo ọzọ ka o jee na-eme na-akpata ego na-aghọtara gị. Ya bụ protection right. Ya kwa na ụmụaka ma nnọkwa n'ebe a na-emegbu ha emegbu. Nke ịtọ bụrụ ihe a na-akpọ nke ịbụọ bụ nchekwa, that's protection. Nke ịtọ bụrụ developmental rights. Ya bụ ikike dị ara ụmụazị ito eto. Ikike ha dị ụzọ na ha bụ nke izizi ya bụ ụmụaka nwere ikike ije akwụkwọ. Nke ịbụọ ya bụrụ na ụmụaka nwere ikike iso ije egwu egwu, play and leisure. Ya bụ na igwu egwu ahụ na-eme ka ụmụaka bido n'oge mara na a na-emeri mmadụ emeri, na ọ bụrụ mgbe niile ka ị ga-emeri. Ya kwa na emeri gị die ya chekwa n'ụbọchị ọzọ. Ịghọtago? So ihe na-abịa na bekee bụ frustration tolerance and then sportsmanship. Ya bụ ụmụaka bido matawa na enwe ike emerie gị, ịmakwụkwọ onye a mere gị gị na-ekwe n'aka. Ya bụ na enwe ike emerie gị na-nachite azụ echi ga-abụkwa ụbọchị ọzọ. Na nke ịnọ bụ nke ikpetemazụ bụrụ participation right. Ya bụ na ụmụaka kwesịrị na-esonye n'ihe a na-eme. Ya bụ na ụmụazị ka ha si wee na-eto, ọ bụrụ ịkpọta nwatakịrị dị afọ 10 esi adị achịwa obodo, mba, ọ ka ụmụazị na-eto a na-enye ha ikike dị ara ha na-etinye ọnụ n'okwu. Ya bụ nwatakịrị si na ọ chọrọ ịbụ ihe dị otu a ihe dị otu a, ihe abụghị ya na o jee nwa ike, ọ bụrụ ịpụta isi ya ihe anyị na-eje ime ọgbakwa n'uru. Ọkwa mgbọsị enyi ka na-agụ n'igwe bekee na nke ndị bekee na-akpọ social media. Nwatakịrị si na ọ chọrọ ịbụ asụsụ Igbo, o wee jiri asụsụ Igbo ahụ wee mechi ihe niile ọ chọrọ ime, ọkwa efuru ya. So na ọ ma na ndị be ha achọrọ dị ka ha zụọ ya na ụlọ mahadum maka na ọ sị na Igbo asụsụ Igbo ọ chọrọ ime. Ya bụ nwatakịrị ọbụla kwesịrị ka emee nye ikike ka o tinye ọnụ n'ihe ọ chọrọ ime, si na ihe ebe a ka m chọrọ iji ndụ nwa ime. Ị na-anya fụ na ọ ga-adịkwara ya na mma makwa nnọọ ihe ọ chọrọ ime, ịhapụ ya o wee ji aka ya gbaziere onwe ya. So ihe a na-ekwu n'okwu a bụ na ikike dịrị ụmụazị dị ụzọ ịnọ ejizikọrọ ike wee gbuo ya nke nsogbu adịghị. Ọ dịkwa ka ebe a ka anyị ga-awụsa ọwa ka
ihe anyị mechizi ihe nkiri nka nkata anụ a bụ nkata ama m na ọ ya enyere ndị na-ekiri anyị aka tachakwa ihe ha nwabụghọ pụtara iti ụmụazị ihe adịrọ mma pụtara iti ụmụazị a sị unu ekekwuzi na ụmụazị ọkwa oke nsogbu adị ọ ya adị oge ọzọ ewetelu unu ihe nkiri malụ na ọfụma